ya lachitago ndị ọma na-ege ntị anyị ejego n'azụ ụlọ jezu obere ike dịka nsogbu na ọ bụrụ na ya lachita obere ezumike a na anyị ga-adọwara okwu agba na-aga n'iru. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị ị ka ga-amụta ọtụtụ ihe buru ibu maka na anyị agabedo aga ọ ka bụkwa n'isi mbido telivishọn ebe ihe niile na-eme ka gị na Eke Emezie Chibuike m onye kere wetara ụlọ oge aṅụrị ọ na Bright onye nke si n'afọ ya bụ Isekebụ ka anyị nọ na ihe emume a n'ụbọchị nke taa. Ọ bụrụ na ị chọrọ ka ihe ị na-eme pụta n'igwe onyonyo isi mbido telivishọn ejite n'aka na onwere ihe oyi ejite n'aka maka na ebe a irugo n'isi mmiri ihe ọ ga-efu gị naanị bụ detere anyị akwụkwọ n'ụlọ ọrụ anyị isi mbido telivishọn ije na webụsaịtị anyị www.isimbidotv idetere anyị akwụkwọ ihe nke ahụ ị na-eme anyị nyere gị aka gbasa ozi ka ụwa niile nụ ya maka na asị na ozi ọbụla eziri anwụrụ ọkụ n'origo orube ntị. Ọ bụrụ niile ọ na-azụ ụlọ na-ere ahụ nwekwenye gị afọ ahịa ị na-ere ọtago ịma na ekeresimesi erutewego nso kịta ihe kwesịrị na ị ga-emewo ịgbara ọsọ were ọsọ na iji detere anyị akwụkwọ ka anyị zisara gị ozi a ka ire shasha ọtago chegudị na ya na ịma na igbo adịghị Bright dịka tupu anyị eji obere ezumike ịma na o nwekwa kpụ n'ọnụ anyị na-ekwu maka ndị chọrọ ime ihe emume ịma na ihe ejiji na ndị na-eme fim kee ka mmadụ ga-esi maka na ndị a niile na-agbagote na ihe emume ụfọdụ ya asị na achọrọ m atịfụ achọrọ m ime nke achọrọ m ime nke jụọ ha ịma ihe dị otu ịma ihe dị otu ịma ihe ndị ha kwesịgasịrị ịma tupu ha banyere ihe ejiji a kee ụfọdụ ihe ndị iche na ha kwesịrị ịma dịka onye nọ na ihe emume. Ihe dị mkpa ha kwesịrị ịma gị nwa bụ onye chọrọ ịba ihe nkiri ihe izi ga-ebu ụzọ n'ebe ị kwesịrị ịga irejista afa gị tinye afa gị n'ebe ụlọ ebe ala amụ ihe nkiri maka ọ bụghị onye ọbụla ma otu esi ka m kwugodi ya ka ọ daa ụda ọma onye nne ya mụrụ esila afọ mụtuo ya ọ bụrụ onye nkiri mana ọ mere ndị Chineke na-enyekwa ihe a na-akpọ talent akara aka so onye ha akara aka ọ bụziri nwere dị akara aka ma ịrụ ọrụ n'elu akara aka ahụ kekwanụ ka ọ ga-esi bata ihe ịghọta so ọ ka mma na ọ bụla ihe nkiri ka ị chọrọ ịba ị ga-ebu ụzọ ọ bụrụ ị nwere enyi nwoke nke na-eme ihe nkiri ọ enyi nwaanyị ọ na-enụrụ na omere ebe a na-eme ihe nkiri na ọ bụrụ na onwe onye ma na-eme ihe nkiri ka hapụgone nke enyi nwoke na nke enyi nwaanyị ọ bụrụ na ị nwere onye ịma nọ na-eme ihe nkiri ọ ma ọ bụ na o ebe a na-eme ihe nkiri otu a ka ọ dị ịga igwe onye nsị ya lekwalekwala ị chọrọ iso n'ihe a na-eme ịghọta so onye ahụ ọ ga-enyere gị aka sị bụsị na agara gị ọ dị egwu izi ya ị na-achị ọ bụrụ na m chọrọ ịba na ihe nkiri kịta m hara onye ọbụla na-eme ihe nkiri nsị a na-achọ m ịba na ihe nkiri onye a ga-arụbanye m na ife a na-eme ịma na ọ bụ mmadụ niile otu isi ekwe kịta ọ bụrụ ụta nke ọ dị na mma maka na onwe ndị jegido ọdishọn na ndụ ha onwe ndị jegidego ọdishọn ha sị onye na biko onye asị ngwa bịa ọdishọn akpọ ọdishọn ha rụchaa ha kwụ ụgwọ mee nta mee imo enwere ihe a na-afụ. Ịgwa gị nke bụ eziokwu onweghọ ụzọ esi achụ ego dị izi onwere ebe esiri jee Ọnịsha ọdịnda olesimesi azụ ụlọ m na azụ na gị esi eje Ọnịsha wee dị nso otu ịghọtago so onwere ebe esi jee Ọnịsha dị nda ọ bụrụgodị in every business ị na-eme onwere ihe ga-eme ka ị ebidogodi ya ebido you have to establish it first ibido the business then before ị ga-atagodi ahụhụ nwanne ka ngwakwa gị ụfọdụ ndị ala-afụ ndị mek igolu ya kweghọta obi that is ọla agụghị agụ ịmara ihe agabigago ịchọrọ ịdịka onye nna ịma afọ atagolu ịmara ihe ị ga-amụ n'anya abalị ma ọ bụ misa ibu ma okon ha ma ndị akpaghị afụ ha tagolu na ihe nkiri ọnụ eburu ebu ha ekpere ụka ejere eje ije agara aga how many free shooting ha mere eje shootcha producer asị gị thank you onye nwaanyị gọzie gị ụfọdụ ị ga-aga iri nri na anyị atagola afọ ọ dịrị izi ịga iri nri na location abụrụ nsogbu ọ bụziela ịbụ onye bụla onwe ọrụ ọzọ ịla arụ iji ọsụsị oke m chọrọ ime ihe nkiri ka ọ bụrụ ọrụ nwanne agụọ ga-ama gị mmọnwụ ka ihe na-akwa kịta na ọ bụrụ na ị na-eme ihe nkiri na o nwere ihe ọzọ ị kwesịrị iji chere onwe gị kwado onwe gị ka m tụziere m ụlọ azụ ịbụrụ onye na-eme ihe nkiri nwanne ọ kakwa maka inwekwa aka ọrụ ịgwa gị eziokwu dịka onye Igbo nwa afọ ga-agba nwanne ya maka mụnwa jego afọkwala m so la-agwazikwe ndị mmadụ ọkwa ịghọta
ị ga-enwe something ị na-eme maka nke izi bụ ọnwa ebe nwere audition a ga-akpọ gị inweta ha dị notice everybody that day ọkwa ego moto ka ị ga-agbafu wee gaa dị mma gị gara enye gị ego every time akpọ audition ebe a mma gị enye gị ego ịga mpa gị ị kwesịrị ile enwe something ị na-eme ọ bụkwa na ị nwere onye na-akwadoro gị ofụma sị gị ngwa gaba akwụ gị azụ ọ dị oke ị ma na ịgacha the audition most of the audition bụ that's why ji kwere na nke mbụ ihe izi ị kwesịrị ime bụ as onye chọrọ ibido acting ị ga-ebugodo ụzọ jee mụọ otu esi art ịda ịzụkọtasịrị fim mee ka echere ilele both foreign films local ilele ha ilele steady then the more ilele ile amụ some things ịma both your English the way you speak ma ọ bụrụ nke Igbo otu isi asụ Igbo gị ile me ọ na-adaba ọkpọghọta so ịmụcha those things then you show a production house onye a na-akpọ a production house you register with them some ala dị very cheap ọ bụ ego ị gara ahịa kwụrụ small money ọkpọghọta so if you register with them that time ka ha nwa ga-ebido na-akụziri gị otu esi eme ihe ejije ịghọta because abịala ihe nkiri a na-ekwu ihe a o nwere language asụsụ ma o nwere asụ a na-asụ na ihe o nwere asụ a na-asụ ọ bụ ịbata ebe a na-asị gị tape rolling or take 2 or take 3 or take 4 take 5 ụfọdụ ndị ama ịchọwa teepu ihe rolu tape nke ịtọ ma ọka tape rolling o nwere ike sị gị improvise or enwere ike sị gị monologue I want you to do a monologue for me or you do a dialogue some people say ha mere m dialogue ụfọdụ amaala ihe anyị na-eme ebe akwụkwọ nke a na-akpọ dialogue anọgonu m na ihe a na-eme ebe a na-eme ihe ejije o nwere onye nke nọ na set mgbe a na-ebu igwe onyonyo na-egosi ya n'ihu ọ na-eme eburu kamera bịakwa ọzọ na-eme onye nke na-ahazi ya sị ya project ọsị gị na ọsị ya project ọjọọ ya ọ ga-biko na ekwe n'ihe na-asị ya project oke ma biko kpọkọlata ihe na-akụsị na biko ewe n'ihu biko project m mechaa na mahadum hapụ ka ọ na-asị m ọ na-akpọgharị project nke na-ewelite ụlọ ọsọ ọ ga-egwara m na mwelite ụlọ na mgbalite volum ekwe ifugo ọ datị nke a na-ekwu some aga asị gị project some ga-asị gị audible and nke nwe asị onye oyibo ka ọ bụ iwere aka ịgbarizie ya asị gị audio ịmụ ihe audio pụtara audio asị gị audible daa nke gbalite kwuo olu gị ịghọta so ọ nwụsịrị languages ịghọta bụla ị kwesịrị ịma first as a filmmaker that you must know all those things ị kwesịrị ịma those things ọfụma ịmata ha ya ebe ijeje kechiri obere pasọ ọ dị ka oyibo ha abagogo ọnụ nnukwu na ịfọla mena ha na-alụ ọgụ mena dị oyibo na-alụ ọgụ ma etituole m ahụ nwa afọ ka mgbe ada ekwuda nwa so ya ka dịka m si ekwu the thing ihe ị kwesịrị ibugodo ụzọ mata ịmata ha n'otu ịmata ụdị haụsụ ndị a na-eji eme ihe nkiri na ịmatakwanụ otu esi eme ihe nkiri maka na mbụ a producer na ị ga-ebugodo ụzọ nwee ndị ngị nwa chọrọ nke nwa bụ onye na-eme ihe fim nwego ndị dịgide obi bụla oke m chọrọ iji yuzu onye nke la fim ị na-eyuzu onye nke so iwepụtago those people debe ịghọta then ndị fọrọ afọ ọ ha nwa bụ ndị a na-akpọ additional cast as upcomers you understand because anyị nwa bụkwa ndị na-eme ihe ije anyị nwekwara ndị m na ha na-arụkọsịkwa bụ ndị enyi m mana ha ma atụ ofụma anytime kpọtụrụ ha ma kpọtụrụ ha mana ndị ha gazi na-abịa dịka upcoming cast ị ga-etizi ha na ogogo na ndị ahụ ndị ọyị mmadụ ha na-agbagara orukwa na nke ha na ha ya etinye a na-akpọ m so ịkpọ ihe unu na-aghọ n'ụwa ọ dị asịla ebe onye na-arụ ebe ahụ ka o leri kweghọta nke a bụ eziokwu ọ dịka ndị ahụ bụ ndị bịara ọfụọ ịbịazie kpọọ ọdishọn mmadụ emekata bịala ya ọdishọn inye mebi ị nwere ike nye script or ị nwere ike nye si amere gị monologue or you just nye a scenario ya atịara gị onye na-abịa ebido na-emegheri ọ bụ ngịwa ka ọ wụrụ lara ka o nwee ka ọ wụrụ lara ama m ịghọta ị mara nke ọdishọn a ọ dị nnọọ ka ebe a ka ọ na-aka njọ maka na onye asị gị na o nwere ọdishọn nwere m sị ya biko ị gawara ọdishọn afọ abụọ o nwere nke mma kamgbe o bido gawa ọdishọn ma jụọ ya sị ya nne biko bịa ọdishọn a ọ ihe ejije ka ị na-aga ma ọ bụ ka
advert ka ihe dị otu a mana ọ sị m na ịma ihe ọ gwara m ị chọrọ ịma ka anyị jee obere ezumike ọ na-alachite ị ga-adị igbo ndị mmadụ ege